na nwunye m bi na Jos mana ana m alụ ọlụ oyibo na-alụsị ọlụ ike na-etinye akwụkwọ ka mma ma ga transfer mụta Abuja yọta na ọ sị m nne ihe a na-eme o ya na-ekpe ekpere na-agba mbọ na ịghọtago na strọgụl na-etinye akwụkwọ ka ama ma ya ga-akpụ ya wee megide wee kpọọ ya wee dulu ndị bie wee jebe Abuja wee ruo ebe afọ fanja niile wee bilinye wee na-alụ ọlụ. Ọ sị m nne na febiro 6 months nwunye si anyị alaikere Abuja ya wee sị a kedu ife ọ chọrọ ime ọ sị na ya chọrọ ichigha azụ back to Jos ya wee sị a na o nwekwa ka ọ dị n'ibe gị na-ekpe ekpere ka ha pụta siti gị nwa pụta siti sị na ị chọrọ ichigha azụ to Jos ọ sị na ọmagoli arụ na ya chọrọ mfat na ya dụrọzi hapi nwaanyị akwụla ọtọ gbanwee kwụla ọtọ chenji kwụla ọtọ everything ịghọtago na fa amụtasịgo ụmụaka na-atọ ka fa mụrụ na ọ bụgodo na fa chọrọ ịmụ ọzọ ọma mbụ a big deal ọ bụghị ọta na ya wee si oke na ọ bụ nnọọ ife ịchọ ị nabakwanụ Jos nke a ka na-ekwu na-achọ ka ya convince enyi ọ pagoluli ngwongwo ya na back to Jos ebe fabi ruo ebe afọ biri ya sị na nsogbu adọrọ lụbala onwe ya ọlụ mana ife a na-emezi bụ every month nya na-gotesie ife bujelu ya na ụmụaka ọ bụghị ya tago every month nya na-abụtesi ife mana ya da ama mgbe ya ji ana n'ọbọsị ọbụla pụtara nọ ya na ọ sị m ihe a na-eme o ya bido na-enotisi na nwunye ada akpọzi ya na fon ka o si akpa ya kpọkwa onye mpiki ọlụ ya ga-akpọgide na nwee ike ịkpa 6 times opiki ofu ma ya kpọọ ya 8 times opiki ofu ndị ọda return ozi call o bido nnọọ na-distance onwe from him ya na-enotisi kwe na a na-enwe gaps nye ji maka ya na-ana stadium ruo one day na-ejesie na-abata bie getimanụ si ya na ọma mbakwa na madam nyere ya ọdasị onye bịahịa anyị abatara ya wesị ya na ya bụrụ onye ya bụ di madam what do you mean ọ sị na ihe a bụ ọda madam nyere ya na getiman agachabakwa ya wee kwalụ getiman wee kwarịga n'akụkụ kedu nke bụ onye abata na bie na-apụ ara ya kwarịgara ya n'akụkụ ọ na-etizi madam ya wee were ọsọ kwa oge n'ime ụlọ na nnekwe nwunye na enyi nwaanyị kafa nọ n'enubedi na-agụ aka ọ sị m nne ya sụrụ ike na ana kwedo aka n'isi tie nne ya nwunye gbapụta na-eni ya na-eni ya anya ka ọ yọba biko ka o kwube nitin ka o mee nna asị ọgba nkịtị olu oke a notisiela azịrị na ọ nara egosi rumors anything ọ sị ya in fact na ya chọrọ ịgwa ya na ya dress interested na ihe ọ fọrọ kịta bụ new life ya and ya chọrọ imove on ya jijikwa ya ya abịazi n'ahịa ya ji etinye akwụkwọ kafa gbasa ọ sị bụ nne na ya ka na-ebegodo ahụ onye kwudolu nwunye na nwaanyị ọzọ na-eti mkpu nwunye wee drop this one ala wee gbụ ya ya sị ya ọ sị yes na ya chọrọ si ya sị maybe na o nwere ife nwaanyị a melie or something nwaanyị ya na ya na-abọ na okpokolo akwa ya yileta ọnụ ọjagwalụ ya wee naba na ekwerelalụ ebe afọ ya naba jelalụ na họteelụ nsi ọ naba ọpụta ụtụtụ nyechi etekwa azụ sị ya na o nwere ife ọ gwara ya ka ya bịa ya repeat enyi o repeat kwa the sentence na ya chọrọ ọ sị m nne n'ike gwụrụ ya na ụmụaka na-agba n'obodo skuul na ya na ofu kebe ife bi na ndị kafụ na-eje skuul na-abata na ụmụaka nọrọ ya mara onye a ga-agwa ya wee nọsịa wee gaba na skuulu nwa ya wee fụsịa nwa ya wee na after 2 weeks ya akpọkwa ya o repeat kwa ihe okwu ya wee kpọọ ndị be ha wee gwaba ndị be ha sị na nnekwa ihe afọ in fact ndị be ha mkpu gwụrụfa n'ọnụ mkpu gburu nwoke nwaanyị n'ọnụ na ya chọziri ịghọrọ aka o wesị bụ na ife na-ewu tie bụ na this particular lady ya jide ya na ya na-abụ bụ best friend ya na-abịa bie mgbe ọbụla na-anọ bie mgbe ọbụla na ya mara nọ maka this girl ka o ji wee sị na ya chọrọzi ịnọ Abuja ya nabakwa Jos jenọlụ na mistake ya melụ bi accept ka ọ naba Jos jenọlụkwa si m nne na ọkwa etu aka na-eme faịlị akwụkwọ a ga-eji wee gbasa mana anya nwana ya ka na process this thing n'ife a nọzakwala after 9 months bụ na enyi ya nwaanyị anụrụ di enyi ya nwaanyị anya na ya na-abụ na arụ aka nụrụ di na ya nwụrọ etu ya si feel na process ife mere ife a nwa chọzi mana ije Jos kwofu na court mee nna amibie ya na-eche bụ na ụmụ ya nọ boarding school yes ọdụ unu ka ọdụ oke ịhapụrụ nwaanyị a nwaanyị na ya na-abọ bi na ebe ọ na-ahụ aka nwa ya nwaanyị maka na
ndị nwoke na-abọ ife na boarding school ọdụ unu ka ọdụ oke ọ sị m ka enyi nwaanyị anọsi alụ di bụ the first day nwunye ya kpọrọ ya sị ya enyi ya chọrọ ịjụ ọra before somebody wee kpọọ ya sị ya na nwunye sị ya na ya dụkwanụ sọrọ ife ahụ ya mee na ọkwa ekwensu na ọkwa enyi ya nwaanyị mana kịta etu ọnụgo di na-ejebego ekpele ejebego nna na-ejebego ibie ya biko ka ọ gbaghara ya chai ike gwụrụ ife ya ji wee wetara anyị akụkọ bụ onye jee nali ụmụ ya na-ada ekwu okwu mgbaghalụ andị na adọdatịrị ya ji wee wetara anyị ihe a bụ na ụfọdụ ụmụ nwoke na-anụ ndị na-agụ aka chenafa na-anụ nwaanyị ya mara na ọgụ aka ka ya nọ na o nwere ka asị suspect na o nwere ka asị wee mara na disken ya na-erespekt kwa ya na onwere ụbọchị o tiri anya asị nwoke ịghọtara na ahụ n'oge ọbụla na nwunye na ọ na-abata befa ndị solu na-eje ozi na-esi nri na-ebute fa na-eri na ya mara na ha na-agụ aka ntele ha wee mee ọdụ unu ka ọ ga-eme ụmụ ya affect ka onye hapụrụ ya ụmụaka na ọ ga-adụ careful mana kịta ọ na-ayọ biko jos ka amụrụ ụma jụọ ọ bụrụ ga ị ga-agbaghalị ya a na-ede nkwugeri n'akwụkwọ esi ama nwaanyị na-agụ aka like ịchọ ịnụ nwaanyị na wee fụ nwaanyị ya anụ o nwere ife ị ga-eme wee malụ nwaanyị na-agụ aka ọdọkwala ụmụ nwoke isi ọdụrọla ụmụ nwoke isi ipiki nwaanyị afa ga-anụ it's the hardest thing a man can do because mgbe ụfọdụ ọbụla amosu ka ipikiri mgbe ụfọdụ ọbụla amagba ka ipikiri who knows what you picked eji agwa gị ihe abụda o nwee story this guy fụrụ nwaanyị ọ ga-anụ dị ya mma kwuye nkwa ya na ya na-abụ kwụsie selụ na ọ ga-anụ ya after 2 months mami akpọtara ya nwaanyị ọzọ si ọnụghị ya gị na-eme o megide ghara ịnụ ya gị na-eme ịmana this guy hapụrụ nwaanyị a o kwesịgoro nkwa na Tọzdee ruo na Mọnde gbanye nke mami ya gbatalụ ring ofu mbọsị ịrọta agwa ofu mbọsị ịrọta akpị gbapụ gị my God so ịnụta ezigbo nwaanyị na-ekene Chukwu and ịma na o nwekwa ụmụ nwoke si eme gị na fa nọbatebe aka they fall out of love some of them ọkwafa mmadụ niile and some of them bụ anya fa na control fa I wonder how ndị afọ like etufa ga-esi wee pick their life partner without making mistake ke ka fa ga-esi mee chee ike agwụrụ jisi dị ike na-ekpe na ekpele jisi dị ike even after courtship nwaanyị nwere ike ịzụ karakta afọ eternity just to get married oh yes especially ọ bụrụ nwoke ọ like so biko na ihe ọ sị m jụọ ọnụ bụ ọdụnụ ka ọ ga-eme ụmụ ya affect ha jee narị ụmụaka ụkwalụ ma ime ụmụaka affect I don't know I can't tell then ọ bụrụ maka mgbaghalụ nke afọ dụ na ngada gị if you want if you don't want ndị be anyị daalụ ndụ ka ọ dị n'ụbọchị ọzọ